ezi omenala n'eziokwu abụ ofu ife. I can get into the past without memory and connect the present to attention and also project the future. Anyị na-eje na ana mmụọ gụta ọkụ bịa na ana mmadụ wee siere ndị ụwa nni. Chineke na-esi n'ọjị ekwu okwu. Ikuku adama n'ọnya maka na nkata agaghị eje mmiri. Na ọ bụrụ na ọ na-abụ ịgbazi akụgha agwụ n'ụzọ gị na mmụọ nwee na-ada agbakọ. Ebe anyị na-ayọ Chineke ji ike niile ka ose ọjị a nwee ike tụọrọ anyị ọjị a n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Ndị be anyị elugo ka anyị si elu anyị abịago ka anyị si abịa na oge okwu n'ụka nke na-ewelu na ngalaba Young Content Factory. Afa nka bụ Dr. Chijioke Igwendo Odogwu. Tata anyị na-ewetara unu omume a na-akpọ okwu n'ụka. Okwu n'ụka bụ ife gbasalụ nkata. Ị na-enye anya okwu ụka inekwa anya vana bụ dịka ọnụ ọ bụla okwu na ụka daịzi nsogbu. Inekwa anya azị ụka ịfụnọ nkata ka anyị ga-akpa. Ndị ga na-abịa program anyị bụ ndị mma ife kala aka gbasara ana Igbo na ụka. Onye na-anọnyere anyị tata bụ mmadụ dịka Reverend Father Prọfesọ Bonacristus Umeogu, mmụọ na mmadụ. Onye ife eji akpọli ya mmụọ na mmadụ ọ bụrụ ada agbata ya n'anya, ọ bụrụ onye chọọ mmadụ je anyị fụ kwete na mmụọ na mmadụ ka ọ bụ. Fada nnọọ nne na okwu na ụka. Ọ ga-adịrị mma. Nnọọ nne igo kọwalụ ndị Igbo, kedu onye Igbo? Igbo ndị ọma na-ege ntị, ọha mmụọ na ọha mmụọ nọ n'ala Igbo. Abụ m very Reverend Father Prọfesọ Bonacristus Umeogu, mmụọ na mmadụ. Ohu izu abalị dike. Oje na mmadụ, oje na mmụọ. Obi na mmụọ wee dị gabazie. Ya bụ na abụ m onye nọ na mkpọrọgwụ ministry a na-akpọ Communal Sanctorum Ministries. Bụkwazi ofe n'ime ndị Governing Council Nnamdi Azikiwe University Ọka. Ebe anyị so na ndị na-ekwu okwu na ebe afọ. Ọkwazi mụ abụ the director of the Directorate of Igbo Village and African Civilization. Ọmụ abụ onye na mkpọrọgwụ ife afọ. Ya bụ na ihe gbasara ọha mmụọ na ọha mmadụ nọ n'Igbo o doro m anya ọfụma. Ya bụ daalụ. Nnọọ nne Fada, daalụ nne Prọfesọ. Fada, a na-akpọ gị mmụọ na mmadụ. Ị nwee ike ịkọwalụ ndị na-amarọ because mmadụ na-ekili gị ọ na-asị kedu ọrụ mmadụ ka m na-afụ ife kedu nwoke bụ mmụọ na mmadụ. Ike ịkọwalụ ndị Igbo kedu ife ma eji akpọrọ ya mmụọ na mmadụ? Ihe mere eji akpọ mmụọ na mmadụ bụ na mụ na mmụọ na-erikọ. Ya bụ anyị na-afụ, ana m afụ ife mere na mmụọ. Ya oge akọ na uche agaghị ejeru na anyị. Ejiri m akọ na uche Chineke wee jee n'ebe afọ. Ya na-akpọ seeing the past without memory. Ya ana m afụ ụzọ. Nke ọzọ, ife ọnọbụ ife na-eme kịta. Aga m atọ onwe ya na mkpọrọgwụ ya na oge gara aga. Kwuwazie ebe ọ na-eje n'ọdịnihu. Ya bụ I can get into the past without memory and connect the present to attention and also project the future with expectation. Ya bụ mmadụ ego ọnụ mmụọ ọnụ mara ebe mmụọ azị Igbo asị na ama ebe asọ dobere ọdụ ya, mana ana m ama ebe asọ dobere ọdụ ya. Eriri mara ngwugwu mara ekelie. Ụfọdụ ga ifu ngwugwu anyị atọghịsị ya, mana mụ mana mmadụ. Ya bụ na anyị na-eje na ana mmụọ gụta ọkụ bịa na ana mmadụ wee siere ndị ụwa nni. Ife anyị akpọ mmụọ na mmadụ. Anyị na-ana n'ụlọ nwere ife azụrụ n'afịa. Anyị na n'ụlọ nwere ife azụrụ n'afịa. Daalụ. Ịma na asị na mmadụ ada nọ n'ụlọ nwere ife azụrụ n'afịa, mana ngwa ada nọ n'ụlọ nwere ife azụrụ n'afịa.
mụ na mmadụ gbaghalụ m ada m aka na nka na enwe ife izizi m kwesịrị ime azụ onye Igbo mbụ and anyị na-asụ asụsụ Igbo ife kwesịrị bụ na aka m achọlụ gị ọjị ịma na ọjị ada anụ oyibo yes ọjị ada anụ bekee so biko gbaghalụ m na abụ m nwatakịrị biko nekwa ọjị ịma na ọjị eze n'aka agụ ya ngwanụ mana metụnụ aga m emetụ ya na anyị anadaghị ọjị a anyị ji obi anyị niile obi ọcha ndị Igbo sị na nzu obi ọcha anyị ji obi ọcha wee na-awụta ọjị a fụkwa ose dị n'ime asị na ọjị asịghị asị ose ọjị agaghị asị asị daalụ ọjị daalụ nne ikwuzie ka a ga-esi wee mee anyị jee ozi ọjị ka ọ ga-esi wee dị ka Igbo si eje a sị na ọjị eze dị eze n'aka ife ọ bụ and maka na eze bụ eze na obi ya and ọkụ arụnyekwana nwatakịrị n'aka adịghị egbu ya mana ịma nọnụ mmebe dị n'ọjị ịbụ okenye ịtọ m ọtụtụ ụwa bịakwa bukwuru onye ụkọchukwu mere biko ana m ayọ gị biko emela anyị ife dị na ya gụọla anyị ọjị ife ga-eme n'owe na aga m ewere ose ọjị maka na o nwere ka esi ejebe a na-ewefe ose ọjị n'azụ ewefe ya n'azụ agbawa ya ka ose ọjị ghara isi asị gbawa ya ka Igbo bụ Igbo nwee ike ghọta ife a na-eme ọgbago ewetazie n'iru wee na-asị na Igbo ga na-aga n'iru ihe ọjọọ ga anyị n'azụ a na-asị n'azụ ụka mana iru kakwa ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ọ na-anya ọjị a taa n'ogbe ka anyị taa n'ibe maka na ọ bụ onye a jide mma onye ọ wanyere onye afọ erie ya bụ anyị na-ayọ Chineke ji ike niile ka ose ọjị a nwee ike tụọrọ anyị ọjị a n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Ndị kamera unu eti amen. Unu anọrọ ebe a. Ka mba ka nyekweghị ụzọ ọjị ka daalụ. Iwe jụtụ onwe gị. Yes. Nke a ka njọ na-akpọ alligator pepper. Alligator. Ya bụ na Igbo obi Igbo anyị ji ọjị n'aka. Ọjị bụ omenala jikọtara Igbo niile. Ya bụ ọha mmụọ na ọha mmadụ nọ n'Igbo. Ya mbaba nyere anyị ọjị. Anyị egozigo Chukwu eze Chineke Abịama ọjị a ka ọ taa anyị n'otu n'ogbe ya taa n'ibe anyị ji ọjị a anabata ọnwa ọfụ a tụọla anyị wee na-ayọ Chineke ọ bụ ọnwa nke anọ ị na-anya n'ọnwa afọ ị ga-afụ nọ afịa na anụ ụbọchị na Igbo jiri bili Igbo sị ndị ga-abịa ụwa ha abịa n'ụbọchị afịafa ha gaa na ụbọchị afịafa maka na onye a mụrụ n'Igbo ọ bụrụ na Eke ọ bụrụ na Orie ọ bụrụ na Afọ ọ bụrụ na Nkwọ ụbọchị ọ ga-anwụkwa ọ bụrụ na Eke ọ bụrụ na Orie ọ bụrụ na Afọ ọ bụrụ na Nkwọ eji sị na esi ezi ọfọ abịa ụwa si ezi ofe anọ ụwa si na ọkụkọ na-akpa nri anya ofe agaghị akọ ya ka ife na-egbu ọkụ na-esi n'elu were abịa nwe na-asị na ọ ga-adịrị anyị mma ọ ga-adịrị gị mma ngụ iji akọ agaghị akwa akụ ferecha ọ gadara awụ mgbe na-agụ ndụ mmadụ niile ndụ ọha mmụọ ndụ ọha mmadụ nọ n'Igbo ndụ bụ agụụ ọ na-agụ ya na-agụ ibe a sị na ndụ mmiri ndụ azụ mmiri agara ata ma azụ agaghị anwụ mana onye si ibe ị ga-anwụ egbe si n'ibe agaghị ebe nke nke ya mee gụọ akwa ka ọ ya egosi ebe ọ ga-ebe mpịawa azụ ka anyị nọ na ya ya bụ anyị na-ayọ Chineke Igbo si ndụ bụ isi ndụ bụ eze ezigbo afa maka na ọnwụ dị bụ njọ asị ọnwụ dị njọ ejiza ndụ bụ isi Igbo si na kama anyị ga-anwụ anwụ ka anyị fuo efuo maka na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma
mana ayo ma ndụ ma akụnụba wee na-asị mmụọ Chineke biko ọja ebuniri enu ka ọ ma akụ Igbo na ọkụ mkpu Igbo ruo Igbo aka ọ na akụrụba Igbo dị n'ikuku ọ ga-ahụ ọnụ Igbo ga-afịa gawụla akụrụba ọ dịghị na mmiri ọ ga-ese n'enu ọ ga-eme na mmiri ọ dịkpuo ọnụ ana mmụọ ọ ga-ebu ome Igbo ga-aghọli ya ejisi na Igbo gbuo n'aka nri ha bute mma gbuo n'aka ekpe ha bute mma ka anyị na-agọ ndụ na-agọta akụ na ụba ayọ mmụọ Chineke o ji ike niile ka ife ga-emegide ndị Igbo ka ọ ga Igbo n'azụ maka na ilu na-asị na-egwu onunu ọfọ na ogwe a na-egbochi ọfọ atọ n'ije ọfọ jere ga-anale maka na ada egbu a na-egbu obi ekwe mbugha ogige egbe enyi agbụrụgbu egbu enyi enyi taa agbụrụgbu ọ ga-agbụsị ya nwere ayọ mmụọ Chineke o ji ike niile n'ụzọ dị iche iche ka ọmụmụ nwoke na nwaanyị ka ọ ji agụtara anya ayọ mmụọ Chineke di na nwunye ka a na-ebi n'udo na ọṅụ chiamara nke si na ọjị anyị na-agọ ya bụ ụzọ eji nwa agaghị echi echi na Igbo n'ime ọnwa anọ ime ụzọ eji nwa agaghị echi echi ayọ m ka uje na ụna ghara ikwe ka ụzọ afịa jụọ oyi ụzọ ife na-eme agaghị ajụ oyi ndị ga na-abata na-apụ ife ọma na-abịa n'ebe niile ayọ mmụọ Chineke eji ike niile wee na-asị na ebe ọbụla esi abịa na be gị ebe na-alụ ọrụ ma na ebe onye Igbo ọbụla ma bụ onye ọbụla ndị abịa na-eji ajụ obi abịa jide ajọ ife n'aka were abịa ha agaghị abịalụ ha ga-adachi ụzọ ha ga-efu ụzọ mana onye ndị eji ezigbo dị ife ga-abịalụ maka ife ọma na-efe efe ayọ mmụọ Chineke gụọ chọọ ga-abịalị ya onye chọọ mma bịalịa ọ chọọ njọ njọ bịalịa ome mma mewere onwe ome njọ mewere onwe ma o metara ga-eburu ekwuru nsị n'ala Igbo na onye ọrụ chọrọ imegide mmadụ ga-ise wee buru ayọ mmụọ Chineke ọzọ maka na asị na ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụkọ nwere nwe ọsọ ịma na onwe ndị anyị na-afa na-eme ife na obodo a nwe ka a si edowe ọnụ were ekwu ife afọ ọchụ nwa ọkụkọ nwe ada ha asị who the pursue fowl na falling fowl na jogging ya ndị afọ amaghị m ka ha zi eku ume o gwere na ofu n'ime ha jere ebe ọnụ na ebe agịda nye ya ọjị chani nwe ọjọ ọ tụrụ ọtụ n'ọnụ taa tali ọjị ịchọwa ọjị ọzọ a sị na mba zuru ike ayọ mmụọ Chineke ọzọ n'ike na ebube nke onye na-achọ ọ ga-enwetakwe ma onye chọọ nke adịrọ mma nke ga-ebudo ibe ya ọnwụ ọ gara enweta maka na ogologo ndụ ị gaghị egbu mmadụ magaghị egbu ogologo ndụ ị gaghị egbu mmadụ mana agaghị egbu ya ogologo ndụ n'ala Igbo maka igbu mmadụ igbugo onwe ọ bụ egbu mmadụ gbugwo onwe maka mmadụ ka ọ bụ ayọ mmụọ Chineke ọzọ ka a na-ebute ọjị enu na amara na ọnwa a enyere anyị wee na-ayọ o Chineke nna biko ụkwa ọ bụla ruo oge n'ebe ọ na-aga gịnị ka ọ nọ onye na-eme ebe orugoro oge ọ ga-ada onye bụ ụkwa ga-eburu ụkwa ya ube ga-eji onye nwe ube ga-aghọrọ ube o Chineke nna biko ka ụmụ mmụọ na-alụ ọrụ ọma n'ala Igbo ndị Igbo sị na mmụọ na-egbu ama ga-akasị ọcha ọ ga-agasịrị iwerere gaa ka akụmiri igwe gaa maka mmụmụ ọnwa wee na-ayọ mmụọ Chineke onye ji ike niile n'ụzọ dị iche iche o nwere ofu ife mmụọ Chineke na-agwa nna mmụọ kịta sịrịkọta ma nkọwara Jesu gbane n'obe ka ọgba ndụ ọbụla ọgba ndụ o si n'aka ndị Igbo nwụrụ anwụ o si n'aka ọgwụ agwọrọ agwọ o si n'aka ndị ọjọọ dị iche iche nke chọrọ ibegide ala Igbo
so na ọjị anyị wetara anyị agụrụ mmụọ nke ji ego n'ime wee na-asị na onye bịa be anyị ka ọ bịa gbuo anyị ọ ga-ana ụmụaka sị na fọdek ga-abịa n'azụ fọdekin ọ ga-ana mkpu ga-abịa n'azụ mana onye ji ụkwụ ọma wee bịa ọ ga-ana ọ ga-ejikwazi ofe ọma wee na ise o Chineke nna biko afọ anyị na-etu ga-erika anyị ga-aga ọjị goji echi maka agụdo ọjị goji echi ntị echie ndị mmụọ mana ama ya ọmụmụ Chineke biko n'ụzọ dị iche iche o nwere ife dị mkpa nnukwu anyị na-ayọ ka onye ọzọ bụ onye eji aka dị ọcha ya nwere onwe ise enwere asị ata apịa ma obi agba na nchịkọ enwere onye anyị bụ n'obi na ndị anyị bụ n'obi ka n'obodo a ka na ofesi ebe ọbụla eji onye ọma eji onye aka dị ọcha Igbo sị na ada egbu onye aka dị ọcha ada egbu onye aka dị ọcha ayọ mmụọ Chineke ọ bịara egbu anyị na-achọrọ nchegharị ya bụkwa onwe ise ayọ mmụọ Chineke ọzọ n'ike na ebube n'oge ọbụla anyị kunili ndị Igbo sị na onye kuni ọtọ amara ebe ọ na-eje onye kwụrụ ọtọ okwu ya kwụrụ ọtọ na ayọ mmụọ Chineke biko ego anyị ga-agụ ka ọ bụrụ nke anyị agụgbuo ori mmadụ na ego anyị gọgbuo ego mgbari ego ụtụ maka na onye ji aka na agba ego abụrụ nke awụ ọtụ ka ọ na-atụ onye na-anyụ mamịrị ada efe baịbaị aka adịbizi ofe gozibeje aka ya bụ ife maka na onye ibi ada agwụ aja a sị na ọ bụ na nwa na ha ka ihe eji mụ ya nwa onye ibe ga-eju obe niile onye ibe ahụ nwa agaghị ebe na-abụ ofu ebe ga-aga maka ọ ozu ejuru na agaghị egbochi ya a ga-egbochi o Chineke nna biko anya yọọ onwe na-ebo onye aka dị ọcha ebubo ma ọ na-agbaka ebe asị wee megide onye aka dị ọcha ọ ga-ejisi wee buru ise maka na ọfọjere ga-ana ise adịnị ya nwụrụ n'aja ikuku adama n'ọnya maka na nkata agaghị eje mmiri o je mmiri ọfụgo oji wezi wụda ya o Chineke nna biko n'ike na ebube ka anyị na-agọ ọjị a ya bụ nyere anyị wee na-ayọ o Chineke nna biko ka amara gị ju n'ọjị a ayọ ọmụ maka ndị na-enwe ndị na-ayọ ọya ntụkọ a sị na akpa ezo ndị dibịa onye ala bụrụ iri enwe ka ọ dị ya bụ ndị anaghị ya ofu ọya ịtọ ọya ịnọ ọya ise ọya isii ọya asaa efere na ọnwụ na-egwe ha ọnụ wena ya mmụọ Chineke onye ji ike niile onwe onye na-aya ọya ekwuru na ọya na-egbu mmadụ ọ bụ ọnwụ na-egbu mmadụ ụrụ na aya ka ga-eji anwụ maka ị na-ene onye isi kpọrọ nkụ ka dị ndụ eme gịnị agbajiri ozugbo nwa n'ike ozugbo Chineke bụ ndụ chi bụ ndụ o Chineke nna biko ayọ ọmụ ka ọmụ iru anyị mụ iru Igbo ka ọ dị mma ka ndị na-agba ụchụ mụrụchụ mmadụ gbagbuo onwefe ise ayọ ngo Chineke nna biko ka ọmụ iru ezinụlọ anyị na ebe anyị na-azụ afịa ebe anyị na-alụ ọrụ ka ọ dị mma ise ka ndị ọjọọ na-abịa emerụsịa afọ anyị ikuku bulufe ise asọ ọ na-abụ idei kwọrọ ngwongwo gbakwa osimiri mana okwu na ije mmiri ga-ezu ya bụ na onye ji ajọ ofe na-abịa ihe o ji bịa ga-ebu ewe na ise mana ije ezigbo ife otu wee bịa ga-abịara ọfụma ise o Chineke nna biko ayọkwa n'ụzọ pụrụ iche ọzọ ọ bụ ọja ka Igbo ji egosi na ha na-ahụtara mmadụ ha fụrụ mmadụ n'anya onye bịabeghị inye ife niile kpọọ ikwe nwunye gị inye ha ya ọjị onweghị iji onye ha kpọrọ ọ bụ na mmadụ nyere gị ọjị nwezi ofe nyere gị onye go ife niile ịma na natara obi ya dị ọcha n'ebe ị nọ ya bụ na ọjị a gosi obi ọcha gị n'ebe m nọ
n'ebe Igbo niile nọ maka ọjị na-asọrọ Igbo niile ka e wee na-atọ ọnwa ọfụ Chineke nyere anyị ọ ga-adịrị ya mma dịkwazi ndị ọlụgụ mma onye ọbụla oche ya zere n'ụzọ dị iche iche ya bụ anyị na Chineke bụ onye anyị gwagoro ka ọ tọọ ọjị na wee taa n'ibe ka ọ gọzie ọjị a anyị ga-ata ya ọ ga-ada anyị mma n'ahụ naba Jizọs Kraịst onye nwe anyị amen ise situo ya mmụọ na mmadụ keke ezi ga na-etu odogwu bubu odogwu mmụọ na mmadụ ọ ga-adịrị anyị mma nnọọ ọ dịkwa nke nga agbawa ọjị a nke anyị ma ekene ka o si wee je na ka o si wee na maka na asọ ọjị asara asị ose ọjị agaghị asị asị anyị ga-awụpịa aga m awụ ya na tebụl ka m nwee ike fụ ya ọfụma ndị Igbo si ife anya fara amadị agbaghị odogwu bụ ọjị nọ ọ gbara ịnọ o gosiri ọmụ akụ na ọkụ mgbu na ọnwa a ga-abụrụ Igbo ọnwa akụ na ụba ọnwa ndụ ọnwa ọganiru ihe gbara ịnọ gosiwara akpa nwa nwaanyị gosiwazi ndụ mana ị na-anya gosiwere dere efu na ụfọdụ chere iru n'elu ụfọdụ gbudo iru na onye bụ ọjị ịtụ mgbere ya nwere ka m ga-akụwa kịta